Ekene kenelu matu kenelu ngene. Wekulu ngene wengo. Kezenu milion wanyi nekuzi makia. Ekwee, the spring water. Ndegwu butani waka ijenu. Ekwee, the non obodo Wanome. Na game obodo Buraba. Ekwee, bume yawo. Abakure ezo nwa. Kuda mucho. Ekwee. Onu Ekwee. Na game obodo. Na ma kwaba. Ala na-azụ nwa nne nwanyị na-ebunye ego n'ebezi ka anyị na-ejezi n'ụlọ anyị na-eje ka ike zutezi anụ mmiri na-enye ndụ nke na-enye udo mmiri na-ebunye ike nke tezinụ na nwa kwụnụ na Agbani n'Enugu steeti Nigeria Ekwee stream na van emezinụ Never to Life Festival. Ekwee bụ milion nwaka anyị na-ekwu maka ya. Mmiri na-ebunye ike. Mmiri na-enye ndụ. Ndị nọ na-achazi ọcha mmiri afọ na nwaka ka anyị na-ekwu. Ọ dị na nwa kwụnụ. Basic ifo nwa fundezi batala batanu na nwa gwagwa nenu nke dịzi na Nkanu West nu n'Enugu steeti kezi onye si na mmiri afọ n'ọga na-arụrụ obodo fọlụnụ na ọ bụzi nze Ikechukwu na man Odogwu Agunna ya Nwotalo aka the king of no kingdom Utaliana abịa Oga ikenekwa biko nwoke na ya afa gị tama bụ nna Judalentin eji agbo wee mara m Elias wona akpọrọkọ okay biko ibo onye we Moyi wana amakwa Agbani in Nkanu Enugu State. Biko ị ga-agwa nwaanyị ihe nke na-eme ebe taa na ya amata ha. Nwanne m nwoke na ife Agbani aka na-ejighị eyi nete na ebe anyị nọ bụ na Ekwee. Mmiri bụ mmiri eji wee sata anyị ncha niile. Okay. Na Agbani. Okay, ị ga-agwa nwoke na ihe a na-eme na Ekwee nke taa. Ihe a na-eme na Ekwee bụ na a chọrọ ka a chọkwa Ekwee mma ka o yekwa ihe so that ka mmiri a ndị nna nna anyị ha wụchara wụfọrọ anyị ka ọ dụkwa n'ụdịdị o kwesịrị ka ọ dị modernizing ka a na-modernize maka na ịma na ụwa kịta abago into digital so ọkwa ka anyị nọ taa ka a hazie dị mmiri site n'aka nwanne anyị nwoke bụ Akunna Mota. Okay. Ka ozi na-ezigara Akunna Mota na sponsor ihe nke a na-eme taa. Ozi m na-ezigara Akunna Mota na ekpere m na-ekpe n'isi ebe ogologo ndụ na-arụ isi ike. Igbo bụ na ọ bụ ebe Chineke ji wee chọọ ịrụ ọrụ na be anyị ka Chineke ya ogologo ndụ na-arụ isi ike. Ogbuo n'iru ogbuta, ogbuo n'azụ ogbuta. Ndị ire ama afọ ya ụbọchị ya nọ n'iru ọ nọ n'azụ, ha nọ n'azụ ọ nọ n'etiti. Ogotago so na oyire ama afọ ya nke anyị ga-eri ka anyị na-achọ and ụta ka ọ ga-adị n'ime ndụ ya ihe ga-eri abịa na biko chetagodere anyị afọ gị ahụ ọzọ nwanne m. Afọ m bụ Agbo
ele ya sụwa na akpọrọ ka eji mgbachi na agba Prince sigi melu mogo kemunu Kesi mileni nekunu Mesia loki kwa ya na soku koninu Milio mwabili kwa numba Umekweze wanyu The spring water no Kedezi na wapu Umekweze wanyu zibo nemili Mameji Unyeze prisalize misi kekanayo Ifine meli kanu Nese anukibaya Hey! Nyano mwa kampali egwano Oyo! Yes, sir. Nesano ndị na-afọ n'ụmụ Ekwee na-aga n'ilu. Anyị wee na-ekene the new chief priest of ụmụ Ekwee, Nze Ejike Oko. Ese mmụọ gaba n'ilu nu ife na-eme obodo kwe n'azụ nu ndị na-alụlụ ọrụ n'enu ụwa na felika na fanọ na mmụọ n'ụwa nu the new chief priest biri nu kenelu m eze nwanyị ala n'azụ n'ezie na odogwu assistant chief priest of ụmụ Ekwee Odenigbo Friday Ọchị Osisi Ugo 1 na Agbani unu na-afụ na ife a na-emesi na-aga n'ilu kezi maka ka anyị bụrụ ya ka egwu mmụọ n'elu ụwa n'onu ka anyị jesu todogwu n'ụwa chianwanụ ka anyị na-achọ Chairman Nkanu West Local Government Area, the Honorable Uchenna Echim. Mwakibie na Nkanu kanyi nebumu, mwakibie gaba n'ilu n'ụwa. Eze nwanyị na-emunu nwanu. Eze nwanyị okibaye ya na-azọpụ kọnyo. Eze nwanyị okibaye ya na-azọpụ kọnyo. Eze nwanyị ndị na-enwere ọga n'elu ụwa wee nwezia na ọga ndị ọga ọga ndị ọga ka anyị na-achọ n'elu ụwa n'udonu alụsịa gba ọta efe oke mmụọ biri ekene eze nwanyị Malia nwa David nne Nze Ikechukwu na mani onye ọnwanụ akụnne ya bilinu mụta nke isi na Agbani ka na-ekwunu odogwu eze ọmọgọnụ the king of no kingdom ụtalị a na-abịa ndị ilonu na ndị ilo gị n'iji ụtalị n'elu ụwa bịawa fazụnụ biko bịalụ gaba n'ụwa ifi na-emelu ndị egwu m n'elu ụwa n'olika onega nga gosi n'ụwa eze nwanyị bunye gị ike nu eze nwanyị nye gị ndudonu n'ezienu isi eselesi n'udonu gọvanọ of Enugu steeti the barrister Peter Ndubuisimba jibanye ndị na-achị ọfụ nwa n'elu ụwa n'ọchịlị nwa ga-achị ọzọ n'ụwa ndị na-ekene eze nwanyị donu
Agbani bilinu ndị Agbani nọ dị mma n'ụwa nụ ndị ote n'Igbo bilinu ifunu na-eme n'ọnwa ka n'elu ụwa donu omenala anyị amana n'ụwa nụ omenala Igbo ga-adịlili ndị ichie nọ na-aṅụrị n'ụwa nụ na Agbani je n'ala ndị ichie gaba n'ilu ọ bụzi maka ụmụ ekwe spring water mmiri dị anya webi ụwa wee bụ na ngozi dị na mmiri afọ anyị ga-echuzi aja ọrụbala anyị ibe anyị belu na ebele ọkwa ka anyị ji ekene eze nwaanyị na ala na-azụ nwanụ o bunye anyị ike ka ike mmadụ ise umekwe eze nwaanyị anyanwụ ka na-ekwuru anyanwụ na-etili ọlanụ umekwe oke ịgba ahịhịa na-azụ ọkụkọ n'inu umekwe mmiri n'ụwa nne nwaanyị mmiri gaba n'ilu ndị eto obi ndị ọrụ ụgbọ ka na-ekwu anyị bụ ngwongwo wee bịanụ ife ọnụ ụtọ n'ọdịanụ unu bunye anyị ego ya ka anyị na ya ụmụ ekwe ụmụ gị nwanne n'ozi na nwanyị ọ bụ nna na-aga n'iru n'ụwa donu nwoke kwu ya n'azụ n'ụwa kesi maka ekwe dị ụmụ ekwe donu obu ngwongwo ka anyị na-ekwuzi n'ụmaka ya dị ụmụ ekwe n'ọkwa ya ekwe na-akwa bụ njọ ekwe na-akwabata nwa n'ụwa ekwe bunye onye nwe egwu ike ụmụ ekwe na bụ mmiri nwaanyị ka na-ekwu ekwe bụzi mmiri nwoke n'ụwa fana bochikọla aka ọnụnụ wee na-alụrụ ndị obodo ọlụnụ ndị nwagwu nọzi na-aṅụli anyị na-echetazinụ the late father Saint Ogbonnayoko na ya bụzi late chief priest of Umuekwe spring water mana ọnwụ bụzi ewe nabazianụ ndị amagwụla elotezianụ Umekwe eze nwanyị oke ịgba ahịhịa na-azụ ọkụkọ ndị umekwe eze nwanyị oke ịgba ahịhịa na-azụ ọkụkọ ndị umekwe eze nwanyị oke ịgba ahịhịa na-azụ ọkụkọ ndị umekwe eze nwanyị oke ịgba ahịhịa na-azụ ọkụkọ ndị umekwe eze nwanyị oke ịgba ahịhịa na-azụ ọkụkọ ndị umekwe eze nwanyị oke ịgba ahịhịa na-azụ ọkụkọ ndị umekwe eze nwanyị agba na-edubi n'akụ na-akụrụ gị aka amakpa mmadụ na-ekwupụrụ gị okwu maka na ịwara ọchụgo dati n'obodo anyị ga-adịrịrị mma wee bụrụ egwu m jebe ka kelee odogwu jifo onye mụchi ya nna manị anya Enugu amakpa mmadụ ọtọ Star Motos Nigeria Limited na-ebu nnukwu mmọnwụ ọdịmma na ọganiru obodo anyị na-adị mma n'obe anyị akpọba onye bawa n'ọfa Agbani Nkanu Chifu Daharuchukwu okpuru ọra nwa n'ọfụ ụmụọna ọgaranya ngadanga ọganiru obodo anyị na-adị mma n'obe Agbani chiwachefu na akụrụ aka ka bụrụ igbo ebubo ka ji ekele ode akwụkwọ Chief Samuel Nnaman the free man
secretary Amakutan Union Ilo Nkanu no ụmụnne gị na-efere gị aka Amakpakpano na-ekene gị onye ụmụ ofere na-agbani Nkanu ụmụnne gị na-akụrụ gị aka niile emere gị ọfụma telele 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 imebe ọfụma anyị etobeghị imebe ọfụma anyị etobeghị imebe ọfụma anyị etobeghị onye mara ife ọka eme ya mebe obodo anyị weta udo ofobi n'ifu n'anya ka anyị na-achọ onye megide n'ụwa dị ya ọkabiri udo ka anyị na-achọ dị n'ụwa onye ọbụla bụ nwanne ya n'anya brọda sista marụ nwanne yi papa mama marụ nwanne yi ụmụnne m ka biri n'udo selele sem selele sem selele sem selele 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 oi abwe the pioneer members of Lions na the family foundation basketball facility nke dị n'Agbani Enugu steeti bai ka agbachapụ ọzọ ka je ekele odogwu Chief Oji nna ji oke osisi na-eche ndụ one of ọnụ aja ma Agbani onye ụmụ obodo eji ibu nnukwu mmọnwụ Chief Oji nna ji oke osisi nnekwu ọgaranya na ụmụnne gị na-ekele gị ekelekwa m oriakụ gị mmiri mmalugo na Agbani Nkanu mmiri mmalugo na Amerịka ada anyị ji eje mba lọlọ Comfort nna ji n'ịbụ ọmalịcha mmiri mmalugo na anyị ji gaba mba mama anyị ji ekwu okwu nne mụtara Chief Okechukwu Oji nna ji nwoke osisi agbabala enyi ọnya nke mbụ n'Enugu steeti na ụmụnne gị na-ekele gị nnekwu ọgaranya n'Igbo onye ndozi ọgaranya bi na USA abụ anyị jiwaji efujighị eme ọnụ anyị eruta na agbarara ụmụ obodo eji n'ọnụ aja ma akpụ Agbani Nkanu ka njem ka kele odogwu Sanzekwe na jini bụ nnukwu mmọnwụ akara n'ụkọ mmọnwụ na Agbani edubi n'agụ nwata bachi nwatu amara enyi fine boy na South Africa na ụmụnne gị na-efere gị aka omekani ya one of amakụ Chief Matthews Nwuha the Chief Executive Officer Excess Boutique Enterprising Nigeria Limited n'ibu nnukwu mmọnwụ ọgaranya na ụmụnne gị na-ekele gị agalaba ekwu mara chapụ ọzọ ka jebe kele odogwu Chief Christian Obodo CEO Chris Mo Auto Nigeria Limited importer and exporter electrical and industrial material n'otu Ọnịcha do Nkanu ogbugbu eze jiga abamba ọgaranya na Agbani Nkanu jiga eme ọnụ maka na ife gbasara obodo anyị na-emetụ gị n'obi asị m bụrụ igbo egwu m ka jebe ka kele odogwu Chief Barrister David Obodo Chinyelugo n'Enugu steeti na ụmụnne gị na-ekele gị nnukwu mmọnwụ nnukwu mmadụ ọgaranya jere akwụkwọ ma soro na ndị mara akwụkwọ ụmụnne gị ji kebe ọnụ ịgba maka ọgbakọ aka onye weta aka onye
wetara n'ezi abụ autonomous community ọ bụ onye ka anyị na-ekwu maka ya the high chief ọzọ emena m nwa obodo Agbo ọgaranya nwere ngabasị n'ụmụnne gị na-efere gị aka niile dozie obodo anyị ịmakwa na agba na-edubi n'agụ nwere ndị ji igbo eji agba adaka maka na ọ bụrụ ọgbọ niile na-atụ adaka naanị ọ bụkwa na asị